Igbo bụ Igbo, mma mmanụ, ekenekwa m unu. Ọ bụkwa nwanne unu nwanyị, Ada Abia steeti. Ihe m ji wee bịa taa bụ ọjị. Ama m na onye ọbụla bụ nwafọ Igbo ma ihe bụ ọjị, makwa uru ọjị bara n'ala Igbo. Ọjị dịka aha ya si dị bụ mkpụrụ osisi na-esite n'osisi ọjị apụta. Ọjị na-egosi nnabata. Ọjị na-egosikwa obi ụtọ. Ije n'ụlọ ezi nwafọ Igbo, ihe mbụ ọ ga-enye gị bụ ọjị, n'ihi na ọjị dị oke mkpa. Ọjị dị oke ọnụ ahịa n'ala Igbo. Ọjị bụ ihe na-egosikwa nsọpụrụ. Ya mere ọjị ji dị oke mkpa. Unu ma na tupu awaba ọjị, ọjị nwere usoro a na-eji awa ya. Ọjị nwekwara asụsụ nke ya. Ọ bụghị onye ọbụla ga-awali ọjị. Ọ bụghị onye ọbụla ga-asụli asụsụ a na-eji awa ọjị. Ọjị bụ ihe ndị okenye. Tupu awaba ọjị, a ga-akpọ Chukwu Abiama, Chukwu nọ n'igwe, nakwa ndị nna nna anyị ha, ka ha bịa soro taa ọjị ma gọziekwa ọjị ahụ. Ya mere ọjị bụ ihe dị mkpa, bụkwa ihe dị oke ọnụ ahịa n'ala Igbo. Ụmụnne m na ụmụnna m, oke a ka ọha m n'ọnụ. Ọ bụrụ na ihe m na-eme masịkwara unu, pịakwanụ subscribe button ka ọ dịkwa mgbe ọzọ. Dịrịnụ nke ọma. Ka Chukwu gọziekwa unu.